n'eziokwu onye ọbụla tụkwasịrị obi n'ebe Chineke nọ ọ dịghị agharịpụ ya ị gaghị enwekwa ihe mmachi ma ọ bụrụ na ịtụkwasị Chineke obi dịka mụ onwe m tụkwasịrị ya obi ekwenyeghị m n'ihe mmachi ogige ọbụla Chineke kwadoro gị na ndụ a ọ bụ ebe ị ga-eru mana tupu anyị na-aga ezumike dịka anyị gbarịchara egwu alaghachita azụ o nwere otu ihe m kwesịrị ịrụtụ aka ị ma na enyi gị nwere ike bụrụ ihe mmachi nye gị ị ma na nwunye gị nwere ike bụrụ ihe mmachi nye gị ị ma na di gị nwere ike bụrụ ihe mmachi nye gị maka mmadụ nwere ike ya ọpụta n'ụbọchị gị bịa tọchaa atụmatụ otu ị ga-eji rụọ ihe ya bụrụ ma ịjụghị Chineke ajụjụ mmadụ nwere ike duhie gị mana ịjụọ Chineke ajụjụ mmadụ chọkwa iduhie gị ọ gaghị adị isi nke bụ eziokwu bụ iletụ anya hụ n'etiti ndị enyi gị na ha bụ ihe mmachi nye ndụ gị ihe ị ga-eme bụ gịnị chara ha ọ bụghị na ị ga-akpọ ha ndị iro gị ọ bụkwanụ na ị ga-akpọ ha enemy of your progress akpọla ha ndị iro n'ime ihe ọganihu gị akpọla ha ndị iro onye ọganihu gị kama ihe ị ga-eme bụ chara ha gagodi ga-amecha nke ahụ ị na-eme gafegodi ebe ahụ ị chọrọ ịgafe tupu gị bịakwa ọ ga-abụzi mgbe ị ga-alaghachite azụ ha sị gị na amakwa m n'ụdị ihe dị otu a dị gị n'ime gị lee anya ya bụrụ na ọnọdụ ogige ị hụtara onwe gị mata na ihe m kwuru bụ positivity believe in positivity kwenye na apụrụ ime ihe niile onweghị ihe na-apụghị ime ka ọ hapụ ịbụ ọ bụrụ na ị kwenyeghị ya mgbe ahụ bụzi mgbe ị ga-abịa nwewezie limitation maka onye ọbụla kwenyere na apụrụ ime ihe niile ị gaghị enwe limit ebe ị ga-emerụ ihe gị ị gaghị enwe mmachi ebe ị ga-emerụ ihe gị ị ga-ekwenye n'eziokwu ịhụrụ ngalaba ebe ha na-arụ ọrụ maọbụ ebe ha bi obi maọbụ ebe na-azụ ahịa nwere ike ọ bụrụ ihe mmachi nye gị ihe ị ga-eme bụ gbanwee ebe ahụ o nwere nke ndị ahụ kwenyere ekwenyekwala n'ụdị ahụ ha kwuo elu kwuo ala sị ha n'ihi na gị onwe gị need involve na ọ gaghị adị otu ahụ ha chere ị ghọtara ihe m na-ekwu gwa ha n'ebe ọ bụ na gị nwa na onwe gị need involve ebe ọ bụ na ọ gbasara gị nọ n'ime ya ịnọ n'ime ihe ahụ na ọ gaghị adị otu ahụ ha chere ọ gaghị adị ya gịnị ga-eme dị ga-ekwenye n'eziokwu na o nwere ihe ga-eme gị ga-enwe mmachi na ndụ a gịnị ga-eme Chineke anyị nwere mmachi onweghị mmachi Chineke enweghị mmachi ọ bụrụ na Chineke enweghị mmachi ma ọ bụ njedebe ya bụ na ihe nweta gị na ndụ enweghị njedebe dịka otu onye siri chee n'obi ya ka ọ ga-adịrị ya amaghị m ụdị ihe ị na-eche n'obi gị gịnị ka ị na-ekwupụta n'ọnụ matakwa na akwụkwọ nsọ kwuru ya ahụ it is not of him that runneth neither of him that willeth but it is of God that showeth mercy ọ bụghị onye gbakarịchara n'ọsọ ma ọkwa na onye na-adọgharị ka bụ onye ọ na-agara nke ọma ọ bụ site na amara Chineke onye na-eme obi ebere ka o ji emezu ọ bụrụ na ị ga-ekwenye na nke ahụ ọ ga-adị otu ahụ ma gwa gị n'eziokwu ikwenyeghala obi ebere Chineke ị gaghị enwe ihe mmachi na ndụ gị ị gaghị enwe ihe mmachi ọ bụrụ na ị gaghị enwe ihe mmachi gwa na onye nọ gị n'akụkụ na onye ọbụla nke tụkwasịrị Chineke obi na ọ gaghị enwe ihe mmachi na ọ gaghị enwe ebe njedebe n'ihi na Chineke anyị enweghị mmachi onweghị njedebe ọ bụ ya mere o jiri dị mkpa ị hụla na ọ dịghị onye dịka Chineke onwe onye dịka Chineke nwanne anyị nwoke Favor efere egwu ya mgbe ọbụla m nụrụ efere egwu a ọ na-adị m mma n'obi ya na nwatakịrị obere nwa akpọrọ Sima nkụrụ ya bụ egwu efere egwu ahụ ka ngagodi ga gere ya bụ egwu no one like you